Everybody here can have on. Iwe eberendo. Oh no wonder on Nabala and on Ayana no. Neka don't know who's off ya. Landons and also on one and this is Bia. That's on not. I neck on Monday neck and Dubai. When I soon now. Before that, I think I'm going to get a in that. Whatever your day to if I mock a woman. Oh, from Bob and Asana and mock a woman. A Jana Morioko. No one ate an 80 walk there. Oh, from Amazon or none. I am when Orgy. I got to work at Orgy. I will let down. I can't. Oh, no, I can I. Oh, no, we Sophia. One day, solution. Then I chose solution. I got our mother. So you don't have for the neighbors. I got to know. Chineke, Chineke, Bala Chineke, Monson. Ayana, Bezero, go. Then I can Onyana, leaf enough not to children. Oh, for Nasuguna, where I am Bocatata, in your go to I'm a Tarafuma, in a region in a area. If you know to I think Projia. Ikere kwena nyogo tito na asuku ndomoke ndo wan ndo mmili ndo azu onwe beto no wa ka ndo nyala maka ya no n'afọ wena asi Chineke nna ofara nke a na-acha ịgbaga ofara nke bụ no mmụọ na nke mmụọ igbo mmụọ na emebe onye isi na ya King Humphrey na asị biko unu m ukwu ndu ebe a mgbe unu ga-anachi ha azụ ngunu ga-ejere ga mo kara ngunu duwere bia ndeli na unda isi mande ku mandeli no ga do ncha na mma o abasa na chena give way so that people can see when that form of hey, today is today. I'll come back.
Sagina ebe kwenike nwachi na melụnụ ụmụnna asị mmanwụ na-agba egwu n'ọnụ ya ọkụ ome plan n'ụzọ ọmụlọra n'ụmụnna Sparkle Film na Sokoto ọmụlọra ga-emelụ nkịta ọmụlọra Sparkle Film from Sokoto ọmụlọra the great Sparkle Film, all the way from Sokoto, Asinadayo. Fanga Abasat Ona Chegi Mauna Bege Okwase Liveja Sumu ya kawaje votaji Propology for Kwaba Hafo Mbogo Onye weji we kwuru mbogo Ono nko kwa kwuru Ogo si Libya di ejezo omo adu ishi o Mbesi na onye atụrụte nwata ya ego utere tupu amana ya ahụ mmanwụ unu na-edetukwa inu aga ụmụnna nwere mmadụ ebe isi n'iri a katara nka kwa ya mee ji ngwongwo ụkpa o wee si ugwu na ya arịwa ya ọsị ya na ya adọpịawa ya ike a na-arị ugwu ọ na-adọ n'ike agadi nwaanyị ka ekuri nwa ya jide ọsị ya eze adịghị ya na ọ na-ajụ ya na ekuri ya tagbuo atagbuo ịkwado oke okporo jelebele Owere asị na ọ na-eje ka nkume tụrụ elu egwu atụrụ ite n'ọkụ akwa ọkụkọ tụwa akụ ibere emere nkume akwa ọkụkọ tụwa akụ ibere emere nkume ifere eme mkpume anyị wepụrụ ụmụ anyị ma ife bụ mkpume stone nkume tụrụ n'elu egwu atụrụ ite n'ọkụ maka omedawa ya kelụkwa mkpume n'elu egwu atụrụ ite n'ọkụ maka o mesiri elu ka atụwa ya ọnọdụ nke ahụ na mkpusi onye ahụ na-asa ka ya chọrọ ụtụtụ oge ọsọtọ na ọgọdị eke nsị mkpusi onye ahụ na-asa ya chọrọ ya nere anya n'azụ ka ya bụrụ ya maka oge ha ọsọ ọnyụọ ya na ọgọrọ ya bịarụ nnukwu nke a nkịta wee kwuo si o dee ntị nke nkịta kwuru onye ahụ ukwu ka ya na-eso anyị ọgbọ agbọ efu nkịta ka ọ na-eso icheke ya gbakwuru ọ sị onye ahụ ukwu ka ya na-eso ọdụ ha anyị ọgbọ agbọ ya ndị otu anyị nkịta ya na-eso anyị ọfọza mgbe mma anyụrụ ọ dị ndị enyi ọ tabiri m somewhere
nkịta wee kwesịo nkịta ekwukwe ọzọ onye awọrọ akụ si tarụtarị nta ahụ onye awọ akụ tarụtarị nta ahụ kọwala anyị nke a n'Igbo inu erie atụala onye ga-ama ọmalụ atụala ofeke mfe isi n'ọcha ụlọ afọrọ na asọ nkịta abụrụ mmadụ ka ọ na-eche nkịta nwe ọtụtụ ife okwu tata wee baa m ntị traditional food of Ụmụọna if you are having your those with diabetes, your food is here. If you are having high blood pressure, we have something that will reduce it tonight. After the events who are present, after they must have taken theirs, others will follow. Special food prepared by special people in Ụmụọna. It's part of what we are here for, ladies and gentlemen. Cocoyam prepared with vegetable and ensure that it goes round. The manager affair reaching. Oya malum ko na ngo egie. Why you? Number one, did you ready? Okay. Kafali ko belen ni mama patu yele ni. Or the other way around, no matter what you want, mana Ụmụọna. You are most welcome. Edogu. Abasa. Atinya. Ogozo ke na kwafuro. Ụmụọna. Hey, Okose. Ọkọlẹ. Onye na-ekiri onwe.
na ga-adị ekwe onye agbana nke ibi egbe ọkọme egwu ọnwa ukwu na-eme China, the water of man, on one a couple. On 118 at China. You are Chaleno. They don't know what I see of any wrong one. On one at China, well, a while. Ebe to find me, I applied Imana Mona agenda. Yeah. Oh, come back. Come. Oh, I'm wasting also. Abasa Natina. Our personalities is here tonight. I was not never now. Just one last play. I will go get it. Open my control. Open my bed, Mirupa. I want a point and my way, my good power. What the best I know, Mama, the best. Don't marry this one. This one is spirit. Evil spirit. Yes, sir. Watching the man down. Because Obama kind and find a canopy, all of Chinese here.
Because all of you know here, find a place. Then need another program. Go. Find a place under the canopy. You know when now. You know when you know. Thank you. Abasa, Dalono. Omuge Jaga Babuno son. And then Mona, whatever. Hey. Cabron JJ Bubu, Dalono, Paka. Muwa Sofia, Wezi Bongokoli, Nasaga. Ife abụ Ugwumba kwanyere mba anyị ugwu kwanyere Igbo ugwu Ugwumba Afambo His Royal Highness Humphrey O Ejesieme Igwe Ụmụọna ọ dị ma gịnị na-egwu ebe a n'abalị a anyị na-agụ ahụ because that my second ofara na-agba ofara wee sị ndị mmadụ bịa ka mee okoko egwu ọnwa before abanye echi the men 29 tata 28 but na-agba na-eme okoko egwu ọnwa ọ dị mma anyị aga n'ọtụtụ ebe dị iche iche ebe e mere ọfala ebe emekwara ọtụtụ ihe ndị Igbo mana ya anụbeghị nke ihe gbasara egwu ọnwa kọwatụrụ ndị na-ama ha ihe bụ egwu ọnwa Ụmụọna egwu ọnwa egwuregwu ndị agbata obi ndị obodo dị iche iche na-emekọta a na-eji ewere agụ ahụ every 28th of every December ka na-eji eme ya ọ dị ka ọ bụ iwu na-erute a ga-eri nleta ndị obodo a ga-eri nleta ihe ọbụla eji mata ife ọbụla akọtara n'ubi na December time ya ka anyị ji eriva ncha anyị na-eri ọna na-eri ede igbugbu na-eri obere na-akọta n'ubi azụ igwe obodo anyị na-ekene ndị bịara ije ndị bịara be anyị na-azụ ụkwụ ji bịa mgbe ba gara nke ba ga-eji na ga-ama maka na nke ba ji wee bịa ka Chineke dowe ọfụma echi wudi mende ka anyị mitie na ezumezu. Thank you.
Opurobios Igwe Jenga.
go Swiss. Welcome Mawazo Amago na Swiss. Yes, people na Swiss. When they do, over you know when you get nebu. You go ihe na-ekwu n'abalị a gwa na egwu ọnwa na igwe anyị bụ King Humphrey ọ na-agbafala echi asị na ndị egwu omenala ya abịa emume omenala na-eme oge gboo ka anyị emekwa tata esi nri dị iche iche nri omenala ka esi ụgba na ede anịga na ihe ndị ọzọ niile dị iche iche ya ma ka esi n'abalị a onye ọbụla na-eri na-eme aṅụrị na-eba egwu ọnwa Opurobios Igwe Ejenga
Afa m bụ Cosmas Ikechukwu Okoli, onye Isiofia. Anwụ ada agba ọsọ ihe na nkịtị, ọ bụziela ọsọ nke abalị. Gịnị pụtara gị ebe a? Igwe na ndị ụmụọna nesịrị anya wee sị na a ga-etuwe m ugo na m na-agba mbọ wee sị ebe onye a sị na ife ọ na-eme dị mma ya omelụga wetago so ugwu afọ kpara m obiọma wetago ọhịa nji dawa igwe ukwu mmadụ mfugolo ife ọ na-eme ọ na-akwado ndị ọlụsị ọ na-akwado ụmụ ife na-enyelu ndị ogbenye aka echiche ọwụrụ ha bụ echiche mgbe a na-asị m ka echie m mana enesị m ya anya fụ ụmụ ife ọ na-emegasị wee sị nke a kwesịrị anyị bịara akpọ ya egwu ọnwa nke a bụ mbụ anyị na-ezute ebe a na-eme ụdị ihe dị etu a ndị niile eriri bụ ndị Igbo ihe ọ bụla emere bụ iji kwalite omenala Igbo ka esi etisipụ ya bụ ihe obi sọ m ụsọ nnukwu maka na omenala anyị ama arapịa ka ọ nwụọ omenala anyị dị mma egwu ọnwa dịrị mgbe gboo ọ bụ ife na-agba m obi aṅụrị ebe ndị obodo na-anọkọta kpalịa nkata gwukọlie egwu omenala amaka ya omenala ọ dị mma ka na-akwado ya na-ebulite ya elu ka ndị ọzọ na-eṅomikwa ife anyị na-eme ọhaneze biko ekene m unu Igbo amaka omenala anyị amaka ebe anyị agana anyị gacha obodo oyibo ebe anyị agana gasịa ka anyị cheta na omenala anyị omenala anyị ka anyị na-akwado ya ọ ga-adịla anyị mma. Mụnwa bụ Albert Barry Eze Nwanne, abụ m onye Igbo Ukwu. Mụnwa bụ ọnwa Igbo Ukwu, bụrụ nwa Chinemere na-Agụata. Onye nwe ebe a bụ ezigbo enyi nwoke, enyi nwoke ka ọ bụ mụ na ya bụ ọyị bifo ọ bụla igwe ana ịma na ezigbo mmadụ ka a na-echuz ka ọ bụla igwe obodo, so enyi nwoke ka ọ bụ and that's why I'm here. Anyị na-aga mmemme mana nke ụdị nke abalị a ga-apụtebe ha kpọrọ egwu ọnwa erute ọ bụrụ na ọyị kwalite ihe gbasara omenala Igbo culture yes. Ife m nwere ikwu bụ na like I told you na enyi nwoke ọ dị eme ihe ụmụazị. I believe in omenala, I believe na ihe culture ihe ga na-ebufuta afa ndị Igbo. That's why we are here.